ọ bụrụ na gị na di gị nwee joint account, o wee jesi na this joint account wee na-ewele ego na-aga vacation wee sị gị nọ ndị ọfisi ha na-ese ndị a wee gagide ka 4 times n'ego unu na-abụọ na-etinye na joint account 50-50 before iwee masịala o wee n'idi ego ji agwa onwe ya n'ụlọ ọgwụ, and then a ga-esikwa na the same joint account wee weta the money, ị ga-enye ya that money makwanụ na ọ nọ n'ụlọ ọgwụ iweta ihe o nwere ike ịnwụ mana ọ bụrụ na ị wetie ewekwana ya na the same joint account ebe ọ na-eje were ego for years na-agwaghị o wee mekwa gịnị wee tritikwa enye o, and ị gaghị ewepụtazi kịta kazidi nke oyi uzugo sofa ahụ ya ta na abụrụ gị kedu ife ị ga-eme, ị ga-enye ya that money, ị ga-ahapụ ya n'ụlọ ọgwụ ka ọ nwụrụ chee ihe dị na nwara eji ike gwụrụ. Kedu ife ị ga-eme nwanne m? Ndị be anyị daalụnụ ka dị n'ụbọchị ọzọ.